Ndewonu, nnọọ ndị m hụrụ n'anya, ndụ mmiri, ndụ azụ, nke onye chiri ya zere. Ana m anabata anyị n'ihe omume asọmpi asụsụ na Komuko TV Igbo Di Uto. Ebe a, ị nwere ohere irite ego ruru 200,000 naira naanị ma ịza ajụjụ dị 15. Taa, anyị ga-akpọ Maazị Nnemeka, onye zitere anyị ozi. Ọ dịghị ka ọ ga-erite ego ahụ dị 200,000 naira. Ngwa sonyere m ka anyị kpọọ ya ma mata. Kedu ka ị mere? Adị m mma. Adị m mma. Biko, ị nwere ike ịkọwara anyị onwe gị? Okay. Afọ m bụ Nnemeka Collins onye Enugu steeti. Ị dị njikere na ajụjụ anyị n'ụbọchị taa? Adị m njikere. Agaghị amasị na m adịghị njikere, amasị m na ndị njikere, mana adị m njikere. Nke ikwuru ka nna ọta ọzọkwa, ịmasị na ịdị njikere, ịmasị na ịdị njikere, mana ịdị njikere. Ọfụma. Ọ dị mma. Ọ bụrụ na ị nweta ego ahụ dị 200,000 naira, kedu ihe ị ga-eji ya mee? Nweta ya bụ ego m ga-eji ya jere gote gasọpụta ofe m ga-egowe n'afọ ya bụ ego ji wee lelete mgbe m tara. Ọ dị mma. Nwa ka anyị malite n'ajụjụ anyị. Ị ga-eche ndịkwa ajụjụ nye gị nhọrọ tupu ịza ajụjụ ahụ. Okay. Alright. Ọ dị mma. Ajụjụ nke mbụ na-agara ego dị 500 naira. Ajụjụ ahụ sị, gịnị bụ mmanụ ndị Igbo ji eri okwu? A. Ji. B. Okwu ọnụ. Ch. Ilu. D. Mkparịta ụka. Ilu. Ch. Ilu. Ọ dị mma. Ị zatara ya. Ugbu a nwetara ego dị 500 naira. Ajụjụ nke abụọ ga-enye gị ego dị 800 naira. Ị dị njikere? Adị m njikere. Biko gee ntị nke ọma na ajụjụ na nhọrọ ya. Afọ ole ka a nụrụ agha Biafra? A. Ọnwa 15. Ọnwa 15. A. B. Ọnwa 7. Ch. Ọnwa 30. D. Afọ 10. Okay. Ch. Ajụjụ nke atọ ga-enye gị ego dị 1,000 naira na 200. 1,000 naira na 200. Ị dị njikere maka ajụjụ ahụ? Adị m njikere. Gịnị bụ 50 naira n'asụsụ Igbo? A. 500. B. 500 naira. Ch. 50. D. Naira 15. Naira 15. Okay. Ihe dị na nhọrọ bụ naira 5, 500 naira 5, naira 50, naira 15, naira 15 adịghị, naira 15. Okay. Thank you for knowing that. Naira 15. Okay. Naira 15. Naira 15. Ụfọdụ ndị n'asụsụ anyị na-akpọ ya gbazagụ.
gbazụ agụ. Ọ dị mma. Nke a mere ka anyị bịa na njedebe ihe omume a. Daalụ maka isonyere anyị. Thank you. Ọ dị mma. Daalụ nne. Ọ dị mma. Kedu ị nwere ike izi ndị ọzọ ndị ga-ahụ ihe nkiri a? Ihe nwere ike ịgwa ha bụ ka ha jisi ike ihe nkiri, maka ya bụ ihe na tinyekwu elu ajụjụ na ihe ndị ọzọ nke ajụ m n'ụbọchị nke taa. Ọ bụ ihe ọṅụ nke ndị Igbo kpọrọ, I will say, ndị Igbo si na ọ dị interesting, so I really enjoyed it. Anụ dị n'ime mma nke ukwuu isonyere unu. Zikwa gakwa n'iru izinyere ndị enyi gị na ndị ezinụlọ gị, agbata obi gị, ka ha sonyere anyị n'ihe nkiri. Ụbọchị ọma. Ụbọchị ọma, m ga-agwafe. Ọ dị mma ndị m hụrụ n'anya. Ị hụla ka ya bụ mkparịta ụka si wee gaa. Maazị Nnaemeka mere nke ọma. Ọ nwara ike ya, mana o nwere otu mkpọbi okwu. Ọ dị ike ị pụrụ inweta ego ahụ dị 100,000 naira. Ngwa, sonyere anyị, zitere anyị ozi, zaa ajụjụ ahụ niile. Ego ahụ ga-abụ nke gị. Naanị na Komuko TV, Igbo Di Uto. Ndewo.